ike dị n'ọgwụ ịmara ọya mara ya today. Ala atasịgokwa m. Ndị ala atasịgo m. Anyị na-eme ibe na seminary metaphysics. In our philosophical days. Nwoke na-akụzili anyị metaphysics ọ pụta ọsịa na nwere ibe dị ka ajọ mmụọ. Sịrapụ ibe n'ọgwụ a na-agwa nwa ibe dị na ya na ọgwụ bụ egwu ka a na-enye ndị mmadụ. Na-abịa eyi egwu na nwere ibe dị ka ọgwụ na nwere ibe dị ka so I had that conception na nwere ibe dị ka gịnị ọgwụ nwee je apostolic work na Nando. Ofu family wee sị m biko na ba mara ibe nna Vadova ha na-akwado akwamozu wee sị biko ka m bịara ka m bupụ ya bụ ọgwụ nsị ngwa ka ije ndị egbusigo m nsị fa bịa ka ijebe ụdasị na ọgwụ ruo ebe a n'okpuru bedị nekwe ife nwa adọva ebe a akpụ ka ịka bedị ka ntinye aka ife na ọbụ fịakwa ọ tụpụ m aka n'anya na ọgwụ ngọtakwa aka obele ọzọ pịawa ọ tụpụ m aka ifu ka o si amapụ aka mbe ntọọnụ asịfa ife mere bụ tupu ebu ọgwụ a anyị abịa ekpere anyị nwa ha fụlụ ife na-emere maka mgbe a ọ tụrụ m aka ọ sị hey Jesus nsịfa dị ife mere bụ anyị abịa ekpere 40 days nye ha Psalms ha ya agụ ife o ji rue 40 days bụ na ọ fọlụ 2 weeks ka nna anya 14 days ọ ya bụ ha nọzie na ekpere ahụ fio ha nọ 40 days nlachapụ ọsọ na-ekene Nchukwu na ọgwụ wa nje ibu amachanịrọ m elu mee gịnị pịa m isi n'ala tigbuo m ebe afọ ọgwụ na-etigbu mmadụ nọ ike dị n'ọgwụ ịmara ọya mara ya today kama na ike Chineke karịa ike ọgwụ ọ ife a na-ekwu ayakeri arabashenderi arabaka ọ bụrụ na agwa anyị nke bụ eziokwu na ichekwa ibu ọgwụ nke kpee ekpere nke mee fasting welu mmiri nsọ kwado onwe ya ọfụma ọrụ tupu njebe nkwado